Olisa bi n'igwe na-achị inu nta na-efokwe n'ọzọ na arịrịọ ka anyị iji na-arịọ gị n'uwe arịrịọ anyị na-arịọ gị bụ n'ife enwe enwenụ n'ife akụ ka anyị na-arịọ gị na anyị pụ ebe anyị na-azụ afịa ka anyị wee zụtanụ anyị pụ ebe anyị na-arụ ọrụ ka anyị wee rụta dunuo mepere anyị ụzọ n'ife akụ n'ife enwe enwenụ ya ka anyị iji na-arịọ gị nụ. Olisa bi n'igwe nuo asị n'ife agbara aka na-ejiri ugo gbe n'elu ya enenenụ na onye gọziri na ọchakego dịka ugo maka na ugo chara acha ewere na ochichi onuwo asị na iru ọma ka eju na ha ji aga n'ogu na ọfọ ka ide ya ije awa anyị na onye aka mụ na asịrị na tata ga-amara anyị mma n'uwe anyị apụgo n'uwe maka na edere na akwụkwọ nsọ rịọ na ị ga-arịọta chọọ na ị ga-achọta akwụkwọ aka n'ụzọ ga-emeghe nu nna nara arịọ gị n'uwe mepere anyị ụzọ nụ anyị achọ ọnụ na anyị ga-achọta na anyị apụbago n'ebe anyị na-azụ afịa na nụ ị ga-azụta n'afịa n'uwe. Olisa bi n'igwe kpọtara anyị ndị afịa nụ na tata ga-amara anyị mma n'uwe arịrịọ ka anyị na-arịọ gị eze bi n'igwe n'uwe. Likey.